Hello, ndị be anyị ndewono ọnwụnụ ihe dị nwa afọ Igbo abịakwala m ọzọ n'ụbọchị nke taa iwetara unu ahụike ndị Igbo. Ihe anyị ga-eleba anya kwutukwanụ n'ụbọchị nke taa bụ ihe a na-akpọ Okpomina, ma ụfọdụ akpọ ya ọrịa ọkpụkpụ nke ndị oyibo na-akpọ Rheumatoid Arthritis. So n'izuụka nke gara aga ihe anyị kwuturu maka ya bụ osteoarthritis. So osteoarthritis, osteo meaning bone, ọkpụkpụ. So osteoarthritis ọhụ bụkwanụ ndị bekee asụ wear and tear. So ọ na-ada emetụtagwo ọkpụkpụ na-evu ivu dịka ma olu ma ikpere ma ukwu. So eji ma vuo ụgwọ ha maọbụ kwụọ ụgwọ nwa maọbụ gaa gwuo ije ha ukwu, maọkwanụ ndị na-agbagwo bọọlụ maọbụ ihe egwuregwu dị iche iche ha na-eyuzu joint ha ọhụ njiji ọhụ ha ukwu karịa. So ha nwere ike mgbe ha metawa dimkpa ha enwuo osteoarthritis. So bet nke taa kwana nke a na-akpọ rheumatoid arthritis. Rheumatoid arthritis ọhụ bụkwanụ mgbe ahụ mmadụ bịarụ lụsịwahụ onwe ya ọgụ na-alụsị joint ọhụgwọ bụ njiji ọhụgwọ nke ọkpụkpụ na ọkpụkpụ gbakọtara nke njiji ọhụgwọ joint. So ọ na-eme ihe ahụ anyị atụ anya bata n'ahụ ahụ anyị alụsị ya ọgụ chụpụ ya jisi ike lụọ ọgụ even mgbe ụfọdụ mmadụ ike agwụ ya maọkwa na ihe nwe fiva ma ahụ gị lụgo ọgụ ka ọ lụfụ ihe nwa ọya mere ihe ndị ahụ ji eme n'ahụ mmadụ maọbụ mmadụ merụ ahụ ịma ya ọza aza. So ihe na-alụsịgasị ihe ọjọọ ahụ batara ọgụ agbakọta dị ebe ịlụsị ọgụ. Beta abịa na nke rheumatoid arthritis, so ahụ mmadụ ahụ abịa na-alụsị njiji maọbụ joint ahụ ọgụ. Ọ bụkwanụ na ọmụ ma na-eme kama ya mewekwu ihe ọhụ and ya na-eme mgbe ọbụla. So ya bụhuru ọrịa jọgburu onwe ya na njọ. Ihe mekwanụ o ji achị ịlụsị ọgụ ọhụ bụ na mgbe ụfọdụ ihe nwere ike ịkpata rheumatoid maọbụ okpomina ọhụ bụ ihe a na-akpọ genetics. Ya bụ nnọọ ihe na-aga n'agbụrụ. So ọ bụrụ onye nne ha ma nna ha ma nne maọbụ nna ma ọṅụnụ nwere rheumatoid arthritis bụ okpomina ọhụ, onye ọbụla nwere ike inwe ya. So hormonal changes ma imbalances nwere ike ịkọsị ya. So ihe ndị ọhụgwọ nọ n'ahụ anyị na-ahepụ ịlụ ọgụ ọdụ otu ha si megwe ya nwere ike ịkọsịrị mmadụ, ya kpatara mmadụ okpomina ọnwa bụ rheumatoid arthritis. As otu ọkwa exposure, maybe environmental factors he nọ n'ikuku he nọ nwere ike ịkọsị ya maọbụ ka m just were for example maọbụ nga a na-abụ ọnụ he na-ewefụta anwụrụ ọkụ ọjọọ. Ihe ọhụ bụ example m nwere ike inyetu na-ewefụta mmadụ a na-ekuru ihe ọhụ otu ihe ọha adụchagwo ma ọ bụ na ịnọ nge oke ikuku ọjọọ na-afụta onye ọ bụ nọ ya dụrụ ya mfe ya ekpuchi imi ya. So ihe dụkwa njọ bụ cigarette smoking. Ọ bụgwa na yakwa anwụrụ ọkụ ọjọọ nọ na-afụta. So ọ bụ ma ahụ mmadụ nwere ike kuri ya. So ihe niile ọhụ etikata ya ọ bụrụ onye ọdụ mbọdụ na-egburu ha so then o nwere ike volie rheumatoid arthritis ọhụ. But ndị ihe mmụta enyocha ọ bụ just otu mkpụrụ ha nwere ike ịkọsị ya ihe dị iche iche. So onwe nnọọ ihe mmadụ nwere ike just kpaa ha so ọbịa nwere ike ịkọsịrị onye nkọ. So ọ dụbụsị iche iche ha nwere ike ịkọsị ya. Beta ihe niile ọnwa here like genetics, hormones and environmental factors bụ the main thing he dọ na agbụrụ maọbụ he dọ na ahụ anyị maọbụ ihe mmadụ kutara ekuta. Okay, so mgbe o meziri ataki ọhụ ya just na-aga na-emebisi ihe. So ọ bụgwo joint ọhụ a na-akpọ ha synovial joints. So ịma abịa nge njiji ka m gbokwara nke nkue ka m nwa ma kwetu so abịa na njiji ọkpụkpụ ịma ọkpụkpụ na ọkpụkpụ ihe ọ bụ ọkpụkpụ ihe ọ bụrụ joint ihe ọ bụrụ ọkpụkpụ. So abịa a na-enwe ihe a na-akpọ cartilage so ha niile for rheumatoid ha niile dụsị emebisi ma cartilage ọ bụ na onwe bụ ihe na-ekushọn ọkpụkpụ na ọkpụkpụ hafụ ichida. Abịa na rheumatoid ọ bịa damage
then nke ka nke abụrụ ihe a na-akpọ synovial fluid. Synovial fluid onwe ihe nọ na nga ọkpụkpụ ọha a na-akpọ ya synovium bụ ihe na-ewepụta that synovial fluid. Synovial fluid ọhụ ihe ọ nakwa na-ehepụ bụ iji yie ka na-atụracha ọkpụkpụ ọhụgwọ mmanụ. So ọ bụrụ ndị ihe mmụta enyocha na-ahụ otu ọhụ akwa na-adọ akwa ibe white ya ọhụ ịkụwa ya kwa ibe white ya ọhụ otu ọhụ ọ na-adọ sticky ọhụ otu he synovial fluid ọhụ na-adọ. So abịa na rheumatoid arthritis, synovial fluid ọhụ na-adameji so ya abịa fesịa so damage egwo so then the cartilage ọha damage inflammation mbụ na ihe ọzụza ọkpụkpụ ọhụgwọ akụkụ nga ọhụgwọ a na-aza but so ihe dị njọ bụ na rheumatoid ọnwa nwere ike ime affect ahụ mmadụ niile ka mkpeso from isi ruo n'ụkwụ so unlike nke osteoarthritis na-efocus more na joint ọhụgwọ eyi uzuru ihe ukwuu nke rheumatoid nwere ike ma joint wo ma ahụ mmadụ nke dị iche iche ma anya mmadụ nke dịgosi iche iche nwere ike ime affect. So anyị ekwuola ha nwere ike ịkpatara ya mmadụ asụ ihe ọhụgwọ mkpọtara aha before then oke echiche kwa ọ bụ na ọdụ ha merụ na ahụ mmadụ mee ya oke ihe emetụta ahụ mmadụ ọhụ maọkwa na oke echiche emetụta ahụ mmadụ ọhụ. So physical or emotional stress. Then ụmụ nwaanyị kwa ọ na-emekarị ụmụ nwaanyị karịa. Then ọ na-emekarịkwa ndị ka na-etolite as maọbụ middle age ndị dụsụ young to like middle age unlike osteoarthritis bụ mostly ndị dị mkpa ka ọ na-emekarị. So nke ọ bụ ndị kadụtụkwa young na-erukwa middle age so ha enwekwa n'ike asụ ndị ihe ibi eji matakwanụ na onye ọbụla onwere ya. Okay, so onye ọbụla nwere ike teta n'ụtụtụ ya adụsụ stiff ịghọtala but ọ bụrụ ya zuo ike ntakịrị ezute ike o nwere ike ya adọ mma unlike nke osteoarthritis mgbe onye ọbụla kagburu because ọkwa na ọkpụkpụ wear and tear ya ọhụgwọ ma onye ọbụla kacha agwụ ọkpụkpụ ọhụ ike agwụ ya mana na ahụ egbutasịwa mgbu. So nke osteo na-emekarị ma arụcha lọta but nke rheumatoid ọhụ bụ itetahụ n'ụtụtụ nge niile adụsụ stiff and weak. So then abịa nwa ogwo ihe a na-akpọ ndị bekee akpọ na ya joint deformity. So ihe ọhụ bụkwarị ma ya gaminwe mgbe ụfọdụ ọ na-ara ahụ achọpụta na mmadụ nwere rheumatoid arthritis. So ọ bụrụ ya gaminwe asụ na onye ọbụ nwụrụ ya bịa nwa ogwu mgbe ọ bụ o mebisitugolo ụfọdụ ọkpụkpụ gwo gaa hụ otu ọkpụkpụ si higbe ya gwo. Okay, so ọ dụgoso ọtụtụ ha dugo n'iche iche ụmụ nke a na-akpọ cloto. So mkpụrụ ụkwụ the smaller toes ọhụ o nwere ike ya bendie gwa bendie like claw. So then o nwekwa nke a na-akpọ maọbụ ọna drift so eka mmadụ ahigbe duru otu igbe otu so then mgbe ụfọdụ kwa ile mkpụrụ ụkwụ mmadụ especially nke mkpụrụ ụkwụ ukwu ọhụ ị nwere ike lee mkpụrụ ụkwụ ukwu ọhụ gaa hụ nwere otu o si higberu gaa hụ ọkpụkpụ ọhụ gaa hụ nga ọkpụkpụ mkpụrụ ụkwụ ọhụ nufutara ya ụkwụ ọha higberu then enwekwa nke a na-akpọ swan neck so nnụnụ ọha na-akpọ swan. So o nwere ike gaa hụ nga ka mmadụ higbere otu ọ bụ okay. So yeah bend there. So the base and top joint of the finger bend there downward. Okay, so ya aka mmadụ ha higbe ya gwa otu okay. Then o nwekwa nke na-emekwa ha akpọ ụfọdụ akpa ezi thumb makwa na hitchhiker's thumb. So gaa hụ nge mkpụrụ aka especially nke ọmakwa gaa hụ nge ọ higbe almost chọwa ịdọ ka Z
higbe. So rheumatoid ọ na-emeso mmadụ like higbe ihe ọkpụkpụ mmadụ. Ya bụ one of the big things kwa ị nwere ike ịhụ. And then ọ bụrụ imetụ nge njiji ọha ka o nwere ike ịdụ worm, because remember all inflammatory process, unlike nke arthritis, so o nwere ike ịdụ worm, do red, na-achatụ uhie okay. And then bịa zakwa aza. Ihe ọdọkwa bụ na ọ na-adị eme ọ bụrụ because inflammatory process na ahụ, ọ bụrụ na o mere ọkpụkpụ ibo, ọ bịa eme ọkpụkpụ ibo otu mgbe, ọ bụ ya mee ikpere aka anyị, ọ bịa eme ikpere aka ịcha. Unlike nke osteoarthritis nwere ike ime otu, ọ bịa eme nke ọdọ. Then enwekwa ihe a na-akpọ Sjogren's syndrome ma ọ bụrụ ndị bekee. So nwekwanụ anya mmadụ abịa dụ dry, onye ọbasị na onwe dry eye, anya nwa adụsọ dry ya ọdụbasị ihe ọnwa ndị ha na-akpa anya mmiri dị ya na ịma nna ọdụ ya dụ dry, o nwere ike sef na ahụ sef. And then mouth kwa, so all those mucous membranes, ọnụ mmadụ nwekwara ike dụkwa dry. Mmadụ nwere ike na-efili like a numbness, tingling, or burning sensation ma n'aka ma n'ụkwụ. Ụfọdụ na-akpa ya ma ọ bụ tata nkwụ, nwere ike onye ọ bụ efiliwe like that. Okay, so so he niile ọ bụ ihe mmadụ nwere ike ịhụ ya mata nwekwara ike bụ na onye ọ bụ rheumatoid arthritis. Okay, otu esikwa na-achọpụta ọ bụrụ mmadụ gaa ụlọ ọgwụ, anyị nwere ike abịa mee x-ray, bịa wuru machine bịa nyogwo ọkpụkpụ ọhụụ ma ọkwa nke a na-akpọ MRI, nwekwara ike yuzo ya. Okay, then onwe ihe a na-akpọ rheumatoid factor. Ọ bụrụ aga mere ọbara onye ọhụ cheki abịa hụ na ọdụ positive, abịa hụ ihe ọha na-akpọ rheumatoid factor. Okay, so enwegosi ihe dị iche iche, ma ESR, erythrocyte sedimentation rate, then nke a na-akpọkwa C-reactive protein, ihe ọhụ bụgoso ma synovial fluid analysis, anti-nuclear antibody test. So ihe ọbụgoso testi dugo iche iche enwere ike iji chọpụta ka amara, so ọ bụ na onye ọ bụgo ụlọ ọgwụ gakwuru onye dibịa emegwo testi ọhụgwo dị iche iche iji mara. Then o nwekwa newer test nke ha na-akpọ anti-CCP test, anti-cyclic citrullinated peptide antibodies. Okay, antibodies produced by the body. So ọ bụrụ na onye ọ bụ nwere rheumatoid arthritis ma ọ bụ Okpomina ọhụ, eme that CCP test. Okay, so ewere ya chọpụta. So ọ bụ na mmadụ nwere antibodies ọhụ n'ahụ ya. Okay, ọ bụ na mmadụ nwere rheumatoid arthritis, ọ bịa enwe those antibodies, so a bịa ejide ya chọpụta dosho na onye ọ bụ nwere rheumatoid arthritis. Ndịkwanụ ihe mmadụ nwere ike ime iji yetụrụ ndụ ya ka ma ọ bụrụ na onye ọ bụ nwere rheumatoid arthritis. Well, otu m sikwa kwuo mgbe m kwuru ihe gbasara osteoarthritis, bụ ogbuna nkwonkwo. So abịakwa na nke Okpomina ọnwa maọbụ ọrịa ọkpụkpụ maọbụ rheumatoid arthritis ndị oyibo na-akpọ ya, ọkwa onye ọ bụ iche ihe ọbụla bịa enyere mmadụ aka ma nke a na-ete ete maọbụ iyuzu ice maọbụ warm compressor, nke bịasa awa ọkụrụ mmadụ, for comfort, because ọ bụ adọ ya bụ na ọ na-eme mmadụ, ọ bụ ihe a na-agwọ ihe a na-amaneji. Okay, ọhịa onwe ọgwụ ebi aṅụ asị na rheumatoid arthritis n'ọla kpamkpam. Then ndị ihe ọdọ otu a na-agba ya egwu, mmadụ ha agba ya egwu na-egere ụmụ ihe ọhụ nakwa enyekwara ndụ aka. Okay, avoid smoking, ịgba ọsọ ma ịhụ nga na-ese nwụrụ ọkụ anọ na nsa, aṅụkwala na ọ bụ na ị na-aṅụ ya jisi ike kwụsị. Ọ dụghị izi ikwesị maka habit, so and onye nwanne ya ghọtara ya bịa duhie ọnwa bịa do used to ịnwe ya, so i break that habit, ọdụcha easy.
so or encouragement. So you may avoid the smoking, okay. You maintain healthy weight, okay. So ọ bụ na onye ọ bụ vuru ivu ya wụchatụ, then ijisi ike na-emekwa exercise aha bịa ekwu onye ọ bụ, beta ọ bụghị ime nga ịbịakwa emerụ onwe ahụ maka ọkpụkpụ ọhụgwọ onwegwo nsogbu, beta ijisikwa ike na-emegharị ahụ, na-erikwa nri dụgwo sọ mma, na-eri nri dụgwo mma, fruits and vegetables, na-eme avoid nri emere process vu oke nnu, nke makwa nke vu oke sugar, all those packaged foods emegwuru process, emegwe ya avoid. Then ọ bụrụ onye na-aṅụ mmanya ya wulatatụkwa ka ha fee na-aṅụ oke mmanya, then ịnakwa enye ụmụrịma amụrụ ọhụrụ ya nadụkwa eyeru ha aka, ọ bụ eyekwara ha nwa aka, so that ka ha ike oyere ha aka ka ha fee idevelop rheumatoid arthritis. So ọ gwụkwala na ya ka ọha. Then abịa na ihe gbasara medications enwegwu n'ụsọ ọgwụ dị iche iche mmadụ nwere ike ịṅụ, beta nke ọzi onye ọbụbịa agakwuzi onye dibịa echeke mara ọgwụ nke bịa eyeri ya aka, then onye ọbụ a na-aṅụ ya, then mgbe ụfọdụ enwegwu surgery dị iche iche a nakwa emebeti surgery na-abụkarị the last resort. Then ọ bụ na onye ọ bụ iyuzu cane maọbụ walker, maọbụ mkpaka maọbụ mkpara eji aga ije, ọ bụ na ọbịa help onye ọbụ ejisi ike na-ehepụ ma otu a na-emepe ụgwụkwa maọbụ ihe dịka kọntena maọbụ komkom, ọ bụ na onwe ihe onye ọbụbịa ejidu instead of iji eke, because ọ nwere ike na-ara ya ahụ imepụ, ọ bụ na ọdụ ihe ọbịa ejidu makwana kpọọ mmadụ ka emepụrụ ya ahụ, okay. So ọ gwụchakwala na ya bụ otu ọha m n'ọnụ n'ụbọchị nke taa. So onwekwa ihe ị chọrọ itinye ga-etinye, onwe ihe ị chọrọ ideba ga-edeba, ka anyị na-akọ na-enyere onwe anyị aka. Ọ ga-aha nwa otu a n'ụbọchị nke taa. Ngwanụ ka ọ dị, ka emesịa.